My name is Honorable Ezeobieri, member representing Agwata Federal Constituency. Well, it is a very sad day for us because we lost one of our chiefs, one of our traditional rulers. They are burying him today. We are saying farewell to him. And we have come for his condolence. We are just wishing the family to take heart because it is not easy to lose their loved one, for that matter, a traditional ruler. So we are telling them to take heart. It is for all of us. It happened to all of us, the entire Oga community and Agwata in general. So we are saying sorry. We are very sorry for that. Agwata local government Anambra State. Eba eba korana we go by Obi of Oga Dara. And today with the last Ofala, and when I buy the water go, and today the Almighty God has done it that we have coronated the prince. Now with the Obi, I am going to Ezeobieri. So I had to go more more blessings, abundant blessings to follow them in Jesus' name. Ambosa ACU Ebo, Abo Managing Director, Ebo Brothers and Company Nigeria Limited. Abo Munere motorcycle and Abo Skygo, my Skygo generator. Na ngwa ya ndị ọzọ dị iche iche. N'ife a na-eme n'ụbọchị taa, a na-akwa igwe nke obodo Ụga. Igwe obodo Ụga bụ ọgọ nwoke
ọ na-alụ onye tọrọ nnụ so na ana m ekele Chineke na nsogbu niile dị n'ụga kamgbe 2012 igwe jiri nwụọ 18 February na nsogbu niile dị na ya ma ọ bịago n'isi njedebe enweghị ike imekwara wee lie igwe na-ayọzi Chineke ka udo bido kịta dị n'ala ụga o nwere ife eji esemokwu eme ka ndị mmadụ chegharịa ghara ịzọ ife na-eruwe ha onye Chineke nyere nke o nyere ya jido n'Chukwu na-eme eze onye o mere eze ọ bụrụ eze na ayọdọ ayọ mbụ ka Chineke bido mee ka ndị niile na-ekwere ekwe ka ha chegharịa obi ha ihe dị mkpa udo nke ụga ka ihe onye igwe a na-abanye taa agaghị echi ka o were udo wee dozie obodo a for the last many years ihe oge iluzugo many things na esemokwu ma Chineke ga-edechiri ihe niile efuru efu n'aha Jizọs. This community, at least elementarily the one I know, these are one of the oldest communities in my local government. They have orderly succession. I think it's a monarchical kind of setup they have here. So they don't quarrel about it. So what we have just seen, we had even expected more. The place is agog, like you said, with activities, and it will continue. Because in the next 2-3 days, all the masquerades, all the traditional institutions that are attached to this palace will all perform. The man at 77, he has not died. He's dressing in his ancestral home. So that is what it is, and I don't think we'll have any problem in the community. It's a very peaceful one. We thank God. You can say the weather is very, very clement. At the peak of rainy season, the whole place is dried up. So we thank God, and nothing untoward will happen here. Security wise, we reinforce security around. With the help of with what His Excellency the Governor has done, I think this community shared 2 pickup jeeps from the 170, about 250 that was shared. The vigilantes are at service, the police is here. My name is Umeogochukwu Henry, aka Snow Pondigi, #1 musician in this town and global world. What we are doing here today is that we are burying our father, being the Igwe Obi of Oga, and as you can see, everything is in good condition, even the weather, the environment, the vicinities. We thank God for the security people, the Igwe in council, the governor of Anambra State, His Excellency Dr. Peter Obi, and the local government chairman of Agwata. We thank God they all came here to show last respect to our traditional ruler. And my prayer to our people is that let us come in consensus to push Uga forward. Already we have what we call Uga Ntutuaku in Facebook. And I believe that with that Uga Ntutuaku, we are moving forward. We will achieve our aim as youth, which is already bearing fruit in the life of our youth. So today, I believe that since this burial started, peace has been reigning, and the peace will continue to reign. And my prayer to everyone is that they should emulate, follow the footsteps of our late Igwe, so that everything will be better for us during the time we come to their age. The media today, the mastercraft of this very event today, is powered by Epoch Church Television, all the way from Abuja, and I'm so proud to be a part and parcel of the crew. This crew is what the nation tomorrow, they will take over the nation tomorrow, and the global world itself. Because I believe that with the spirit of the equipment and with the spirit of the youth that is backing it up, things will get more better. Epoch Church is the best. From event by event assessment, the Igwe's retirement was more than dignified in a traditional fashion as more favorable portrait of His Royal Highness Sir Felix Ezenwugo, Ezeobieri's last Ofala, represented facts, history in its depths and width that anyone could warrant in life. Masquerades thronged the streets
and adjoining roads around the palace arena in solidarity for the peaceful last Ofala ceremony. On Saturday, 3rd of August 2013 was the final phase of the last Ofala ceremony, which is known as Igizo or Okuku, depending on the intonation. It is the most elaborate of these ceremonies. In Igbo land, the children or relative of the deceased will make adequate arrangements to host various other categories of guests like those who have close affinity to the celebrants, married daughters and other personal guests from far and near. The arrival of these guests to the arena is an indication that the condolence arrangements were well made and that the proceedings are indeed about to start. The music will signify that the ceremony is in progress. The sound of the earth cannon mounted at the entrance of the compound boasts the prestige and celebration of this last Ofala celebration. In-laws and friends throng the arena with yam tubers, wrappers, goat or a rope which represents a cow in Igbo custom and tradition, with traditional troupe of great significance performing to the rhythm of the drums. The deceased family sits at the table to receive in-laws and friends that pay condolence visits. Jangan kuat
most especially Ezeobieri for how we suffer from our Lord. I know this is how we put in Jama. On the neck, and that is so many like him. And when I'm not, how about I'm going to go? It was the idea. Come here in the head. Over the one, and then I'm going to go off me. They can come and be so big. What's your opportunity? Oga. Now, I don't know where you're going to St. John's Church. Everybody in Namu, I can make a of rain. I'll make a lemon meaning. When I sing this whole thing, that's enough, Manana Jesus. As a cultural brand of Uga people, diverse women groups showcase their intricate dance steps. The cultural highlight is desired to mobilize and reawaken the people through the dissemination of ideas which promote community pride, solidarity, and consciousness. A thrilling performance came from Nigerian notable artist Comrade Umoguchukwu Henry Izochukwu, popularly known as Snow Palm Diggy. A member of Umugantutu Ako group, added flavor to the last Ofala ceremony.
Uga Tutuaku, a Facebook group for Uga indigents fundamentally motivated to bring peace and reunion.
From the foregoing, Ezeoboeri is an expensive ceremony that requires economic stability to take it on. But not to perform it at all is a social disgrace and could invite the wrath of the deceased in form of warning or personal misfortunes. Star Dr. G.N. Morton, Special Advisor to the Governor on Chieftaincy and Town Union Matters, Anambra State. Onye Omoji, onye Agụleze Chukwu, onye Ụga. Ndị Ụga ọnụnwa bụ isi agụrụ na-eso anyị nwa bụrụ ọnọdụ atụfuru m ụlọ okwu abịara m ka m nọnyere ụmụnne m abịa n'ụga ụmụ eze were ọka ewere ụmụ olu ewere awara fio ga ntụtụ akwa ebetete adaka nwere ya bụ ogologo okwu amadụ n'ije m bịara isi ụlọ ndo ihe mere anyị maka eze anyị eze sa Felix Ezeobieri nwụrụnụ dịka omenala ụlọ si edo amara mma regent ọnọ ebe a amara mma President General of Oga Town Union Dr. Godwin Akam from Ọka ọnọ ebe a the first vice and second the first vice ọnọ ebe a and the second okay, ana m ekele ụlọ nwere nwatara acha bụ barrister Mrs. Mmasinachi Ume
working special advisor on security matters in the government house. Brain here can most of us in their role. All my days in North Carolina, and she is very fearless. To Canada, I can say the best commissioner ever in our school, Boyoga, Professor Stella Okuna, the first professor of mass communication in Africa. Ana Rianugo Manawa Ogakov. Ndị oga produce intellectuals. Oge nwa obodo na-achị onye ụga engineer Oyemeni bụ the deputy governor. Onye ebe ka ọ bụ. Onye na-atụ mkpụ na House of Assembly in those days bụ nwa Ezeoga, Honorable T.M. Ezenwugo. Onye ebe ka ọ bụ. Onye na-atụ mkpụ na House of Assembly right now bụ Ike Russia, Ikechukwu Ume. Onye ebe ka ọ bụ. Ụlọ a ga-egbu agụrụ na-ewetara egbu agụ ndị ụka. Ọmụma bụ chairman of OAU. OAU ị na-anụ bụ ife eji achị oge nwa obodo na-achị. OAU means Omoji Agụezechukwu Ụga. That's the name of OAU. By that time, the deputy governor of Anambra State, Bonuga, Honorable Ezenwugo in the House of Assembly, Honorable John Okoye late, National Assembly, and my humble self, Chairman of Old Agwata Local Government, Oboji. Okay, that dispensation, there's a regulatory, and you change it, Old Agwata Union. Borrowed from Oboji Agwata Oga. Okay, I'm the chairman of Old Agwata Local Government. And we're going to be able Ezeobieri 1995. Nanjuru ego from Oka North 9 million. Ewekuru Mpotie Ezenwugo police station. Oge kọrọ Mike Atamu, military governor of Anambra State. Ekwurido okwu ndị ụka bịara government house and we release him from cell. Onye dịba were bịa bụ onye a na-akpata ada. Ọya dịba. Ndị chere bụ Colonel Ike Nwosu bụ military governor of Abia State and left Oyo State. I think I'm right. Yes. You are right. Nana Kongo, president of Oga that time, engineer Aaron Obiabaka. Nana Kongo was never. Over the government house, where confront Colonel Mike Ata, so Nana Kongo never, or more. After 2 days, I was released.
Chief Sir Barrister Chris Okpara Nnadiri Agbalanze Oga, Second Vice President Oga Improvement Union, and the Chairman Oga Improvement Union Gariki Abuja Branch. So ihe anyị jere ebe anyị mee wee kwanyere igwe anyị ugwu esi ya na nke ọma maka igwe anyị bụ igwe obiọma, igwe na-achị udo, igwe na-eje ụka maka ụfọdụ igwe adịghị eje ụka, mana igwe oge a anyị na-asị na nke ọma bụ igwe na-eje ụka, igwe na-achị udo. ị na-anya n'ezinụlọ ebe ị afụ ihe na-emenụ, onye na-egosi ụdị mmadụ ọ bụ. So onye ka anyị ji wee gbakọnata oge niile wee sị na anyị abịa kwanyere ya ugwu, wee bịakwa osi the crown prince si ya ndo. Ọ ya awụzi mgbe anyị wee mechazie, mgbe anyị ekpughe okpu anyị ekpughe ikwu oge okpu onye na ya abịakwa nọkwa hụ na nke ya eme tata ya ka nke ya eme mgbe ahụ, mana onye kwuru na oge awa ofu enweghị udo na ụga, and udo anyị nwere na ụga bụ udo ya atọ atọ. Ọwụghị udo ejere mbodo akụ nweta mba. Udo anyị nwere bụ na ọwụ na ịnọ ebe a mgbe unu cheke ihe unu mere, ụmụ eze, ọka, ụmụ oru, awarasị, ha jere na-ebere ebe ịkwanyere igwe ugwu. O nwere mgbe a na-azọ ndị ya ebu ụzọ jee na-azọ na laịnị na-akwụ n'ohere na-achọ ka ndị ya ebu ụzọ jee. Ọ igosiri ụdị mmadụ igwe anyị bụ. So anyị kelere Chukwu, ana m ayọ Chineke ya na mkpụrụ obi na ndokwa maka ezigbo mmadụ ka ọ bụ. My name is Chief Tony Ofia. Obviously we are here for the burial of our Igwe, His Royal Highness Igwe Ezenwugo. It is a well-attended event. The whole town came out en masse to support the departure of our monarch. The event went well. We are just praying to God to give his soul a peaceful repose in the life after. When it comes to Oga, there is no politics as far as I'm concerned. We always have to remain united. We are united, and going forward, I pray that peace will always reign supreme in our time. To cap the event, the Obato Tita group featured a display of warlike acrobatics at their best, a signal and a symbol that the king was on stage of retirement. In Uga today, the appearance of a masquerade at solemn ceremonies like this signifies total acceptance of the people and the gods of the land. Interestingly, and most spectacularly, and as tradition and customs allow, this masquerade, which is believed to have come from the spiritual world, only appeared in appreciation of the people. Verily, fame is like a bee. It has songs, it has stings and wings. His Royal Highness Sir Felix Ezenwugo Ezeobieri, Obi of Uga, 1935 to 2012, was a king distinguished by his image that lived in fame and retired in virtuous course as a quintessential royal majesty.
I